Udo dị. Hey, Mbụba. Ọ dịgo ka o si adị. Mbụba nna eji chekwawa onwe ya. Ehe. Ana m anụ ihe ị na-ekwu. Ọjị a ga-agọ n'ọjị nne na chi efokwana otu a ka ọ dị. Onowu ya mee. Ee. Hey, nnukwu nna gakwa nnukwu arụsị. Onye ka ọ na-agụ? Abịaghịkwanụ m ka emee ka esi eme ya. Anụ nke osisi kpọrọ nkụ na ha n'iro. Hey, Mmanụ ọgụ bụ Ugo Ezuo na-abịa. Abịakwananụ m. Daarụ nwanne A m. ga-ebido n'ọjị ka a dọọ n'ala aka na Ọjị ntị. adịgokwa na-adị nọọ mgbada juru ọfịa nọọ mgba ga-eji wee gwọ mgbada ka a na-ekwu. Hey! Ekwu ọjị. Abịa m n'ahụ. Igbo bụ Igbo. Aka nyụ aka nyụ anyị agaghị eji ka ikpere si eji oji saba arụ ebe ebe e nwere ka ikpere si eji oji mmiri na ncha ga-agwụ n'ụlọ. Ee, ana m anụ ka ọ na-abịa ka anyị menụ ngwa ngwa ka emeghara ọdachi. Hey, Ugoezu ọjị dị ya n'aka mana o were anyị anya na onye na onye nwe ụlọ na-anọ ebe mmiri na-ehi. Nọ na-ezo. Ee, maka na ụtaba na-aka mma n'imi okenye. Nyan. Ya bụ na ọjị eze ga-adịkwa eze n'aka. Hey. I kwesịghị ikwube nke a na ọ mụ ga-ekwu. Ee, eji m ọjị n'aka. Igbo bụ Igbo, ekene m ụnụ ndị nwe m na ndị nwe nwe. Ugoezu na-elekwa ọjị. Ana m afịa. Igbo na-elekwa na ọjị. Ndị nna nna anyị ha ndị buru eze wee siwe ya bụ ite lekwa na ọjị na ọ na-abụ nwatakịrị kwuo ebe ọ na-eje agwa ife ọ ga-ekwu ma o ruo nwa ama je nje oje ya ugboro na-abụ. Nke a bụ osisi kpọrọ nkụ, osisi akọrọ akọ ji aka epuru onwe na mmadụ anaghị agba mmiri na omenala Igbo. Igbo ji ayọta ma n'aka nke Chukwu maka ọtụtụ obodo nwere ife ha ji wee mara ihe ji ha ji biri. Yoruba na-akụ ya akụ, Hausa na-atawara ya ata ha ji emere nri. Anyị bụ Igbo ji ayọta ma n'aka nke Chineke maka ọ na-abụ ewere ife onye na-asara kwụọ ya ụgwọ ma oru ma oru ọ ga-anara. Nke a ka Chukwu na-asara n'aka ndị Igbo. Ọ bụ eziokwu. Eziokwu. Ngwa sị na ọjị a dị n'ogbe mmụba arụsị agọrọ Chukwu na Ezinifite ji ọjị n'aka o eze mbem na-awa ezi m ụzọ ogwu mara ọgaranya na ọsọ ube enyi. Eji m ọjị n'aka wee sị ndị nna anyị ha ndị mgbe gboo ndị buru ụzọ si wite bịa na o buru mmadụ ụzọ si witere bụ ụzọ enwe ọkpọkpụ ite. Ọjị a dị n'ogbe asị na anyị bụ Igbo ga-adị n'ogbe o. Azịza dị n'ugwu anakwa ekwe mgbaji mana ọ dị ofu ofu ndị iro na-eji agụrụ eze maka na ọ mpịakọrịta otere nya bụ ike ọkwa eziokwu. Eziokwu. Awesị Olisa bi n'igwe na anyị ga-adị n'ogbe onye nwanne emere ihe ya gbaghara ya. Ee, nọ nka ka eze na ire ji wee biri n'ọnụ na ọ bụ ma ire a na-ekwu erika mana eze ma ụma gbee nkịtị ya bụ na-eneta aghara. Awesị Olisa bi n'igwe ya nyere anyị mmụọ ndidi na mmụọ mgbaghara n'isi ụmụnne anyị bụ ndị Igbo ka anyị dị n'otu wee mepụta ife na ofu onye a na-achụ ngwere mgbaiga aja. Ọ mmadụ na-abụ ka a na-adị wee chụọ ngwere mgbaiga aja. Mpịakọrịta otere ya bụ ike e na-eme anya n'ọjị. Ọjị a nwere akara wee sị na akara aka ụmụ Igbo ga-achagherịrị o. Ise. Nwoke ọbụla na-anyụ mamịrị ga-enwerịrị ife o ji aka wee na-anyụ mamịrị. Nyan. Ya bụ na akara aka anyị ka anyị na-ekwu wee sị na akara aka anyị ga-ama mma. Anyị apụta ụwa ka anyị nene ụwa enene ihe anyị ji pụta ụwa ka anyị dị ka ibe anyị maka anyị dị ka ibe na-ewe ibe iwe chụgidebe mba ajọ okwu. Eziokwu. Ugo ezuo. Hey. Ọkwa eziokwu. Eziokwu. Wee sị na anyị ga-akpabiri a na asụnyu a n'ọkụ wee gụọ n'obodo anyị bụ Naijiria ka anyị na-ayọ Olisa bi n'igwe ya gbatara na ọsọ enyemaka. N'eziokwu na obodo anyị bụ Naijiria adịgo ka ukwu agadi nwaanyị na-amazi ebe a ga-ebido aka wee waba ya waba mana ka anya dị na na ga-ene ya ene agaghị eji mgbagbu ghara ọgụ. Ee, ewesị Olisa bi n'igwe gụnwa nọ n'elu na-afụ ife na-eme n'ala na ọ na-ana afụ ihe na-eme n'elu ka anyị sị gị gbatara anyị ọsọ enyemaka o. Ise. N'isi ụmụ agbọghọbịa ka anyị na-akwa n'oji a na ọ na-aba ajụkọta onye mụrụ ajụ onye na-anụ ya ka anyị na-agọ n'ọjị a. N'isi ụmụ agbọghọbịa ka anyị na-ekwu okwu si na ọ ga-abakwa n'ụmụ agbọghọbịa maka na ịma ọgọdọ rahụ ụra abụrọkwa ihe ọjọọ. Nyan. Ya ka anyị na-ekwu okwu si na ọ ga-abara ụnụ. Ise. Na ọ ga-abara ụnụ. Ise. Anyị ga-akpabiri a na asụnyu a n'ọkụ na ma ga-eji nwa ọkụkọ ndị achụ aja kwugbo oke okwu nwa ọkụkọ a nwee ike nwụrarị m n'aka mgbaba aja n'ọnụ efu ọ bụrụ ife dị njọ. Ya bụ na ana m agụ ọjọọ n'isi onwe na ma ga-eketa oke gbara aka mụ bụ arụsị agọrọ Chukwu na Ezinifite na-ekwu okwu esi na ọbịara egbu m ga-egbu onwe anaghị eji nwa dibịa ene mgbọrọgwụ oji ọfọ ga-ana ọfọ ka idide ji wee waa ana ihe anyị na-achọ ndị na-azapụrụ ya dị na ya dara anyị n'ala ọdịnala ya pụoro anyị ome. Ugoezu akwụkwọ amaọjị a n'aha nke nna na nke nwa na nke mmụọ nsọ. Ebe o! Ugoezu ọjị nwara dị ịtọ ọjị ikenga. Ee, ewerekwara m aka ọjị m. Ugoezu ị ga-agbudebe n'ọja. Ee, ewerekwa ka ikpere si eji oji mmiri na ncha ga-agwụ n'ụlọ. Ọkwa ịma na ọsọ ọbụla agbọghọbịa na-agba jide aka n'ara na-achebi ka ọ na-eme ọsọ sụọ ga-ama ebe ara dị. Ugoezuo.